Only 99.5 FM. Ọ na-atọwa m ntị. Ọ kụọla elekere 7 nke ụtụtụ. Ebolachi Igbo ndị ọma, nnọọ n'akụkọ ụwa nke ụtụtụ taa na-abịara gị n'ụlọ mgbasa ozi Owere 99.5 Enugu. Taa bụ Mọnde, ahịa afọ, abalị 18 nke ọnwa ise n'afọ 2026. Na mbụ gere ọkpụrụkpụ isiokwu ndị ahụ anyị ji mere isi akụkọ. Otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress APC akọwala ntụliaka ime ụlọ ha chịkọbara n'akụkụ niile nke Enugu steeti dịka ihe mgbaàmà gosiri etu esi eji nkwụba aka ọtọ na eziokwu ihe. Otu nwoke agbanahụla ọnwụ ike ya n'ihe mberede okporo ụzọ mere n'oge ọ na-anya ụgbọala na-apị ekwentị ya. Ndị ntorobịa iwe dị n'obi emeela ngagharị iwe ma mụnye ọkụ n'isi ụlọ ọrụ nke okpuru ọchịchị ime obodo ha kpọrọ maka ajọ ọnọdụ nchekwa nke ụra ga n'anya. Cheta na akụkọ ụwa ndị a na-aga n'iru n'ọnya nwododo anyị bụ www.owelefm.org ya nakwa n'ọwa ozi Facebook, Instagram, X tinyere nke YouTube n'Owere FM 99.5 ọdịnala. Dozie ntị n'ala ka ịnụ ya bụ akụkọ na ndị ọzọ ka ọha n'uju. Ọkọ akụkọ bụ m Chika Nwazọ na-asị gị ụtụtụ ọma. Otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress APC achịkọbala ntụliaka ime ụlọ ha ji họpụta ndị ga-azọrọ ha ọkwa maka ụlọ nnọchiteanya House of Representatives n'Enugu steeti n'oge ntụliaka ọchịchị izugbe afọ 2027 ma kọwaa ya dịka nke ejiri nkwụba aka ọtọ na eziokwu were chịkọba. Nke a sitere na ọnụ onye isi oche nke ntụliaka ahụ n'Enugu steeti bụ Honorable Solomon Funkekemi n'oge ya na ndị otu ya gachara ahụ etu ntụliaka ahụ si aga n'ọnụmara ward nke Ọwụ dị na Nkanu East Local Government Area. N'okwu ọ gwara ndị nta akụkọ ka Honorable Funkekemi kọwara ntụliaka ahụ dịka ihe mgbaàmà gosiri ọchịchị onye kwuo uche ya na-aga n'ihu na ya bụ otu ndọrọndọrọ ọchịchị APC ugbu a. N'aka nke ya ka Gọvanọ Peter Mbah na-achị Enugu steeti bụ onye sonyere na ntụliaka ahụ n'obodo ya toro ndị otu ndọrọndọrọ ọchịchị APC maka ịnụpụta n'igwe n'akụkụ niile nke steeti a bịa kwado onye ha chọrọ ka ọ zọrọ ha ọkwa ma mechaa kpọọ oku ka ha gbaa ndị mmadụ ume ka ha tụnyere otu APC n'oge
ọgụgụ niile nke ala anyị n'oge ntụliaka ọchịchị izugbe iji mee ka ọrụ ọma dị ugbu a gaa n'iru. Onye nta akụkọ anyị na Obi Gọọmenti Haus Enugu bụ Treasure Moses mere ka amata na onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị APC n'Enugu steeti bụ Martin Chukwumwike ya na ndị ọzọ ọkwa ha gbagotere sonyekwara ịmata ka ntụliaka ahụ si gaa na Ọwọ ya na ọtụtụ ebe ndị ọzọ. Achịkọbala ntụliaka ọchịchị ime ụlọ akpọrọ Party Primaries nke otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress APC ejiri họpụta ndị ga-eji ọkọlọtọ otu ndọrọndọrọ ahụ zọọ ọkwa maka ụlọ nnọchiteanya House of Representatives n'oge ntụliaka ọchịchị izugbe afọ 2027. Ntụliaka ọchịchị ime ụlọ a akpọrọ APC House of Representatives Primaries were ọnọdụ nwanne ụnyaahụ Satọde n'ala anyị abụ Naịjirịa ka onye nta akụkọ anyị garuru ịmata ka o siri gaa na ọnụmara Ward 9 nke Ọgwụ Local Government Area n'Enugu steeti maka ọgbọnta vote Aniri Ọgwụ Oji River Federal Constituency. Ya bụ onye nta akụkọ anyị gara leta ntụliaka ọchịchị ime ụlọ a bụ mmadụ abụchi onwe ji akụkọ a n'uju. Etu ahụ ka o siri daa na ntụliaka ọchịchị ime ụlọ nke otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress APC na ọnụmara Ward 9 nke Ọgwụ Local Government Area na Enugu steeti ji wee họpụta onye ga-eji ya bụ ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị zọọ ọkwa onye nnọchiteanya ọgbọnta vote Aniri Ọgwụ Oji River Federal Constituency n'ụlọ nzukọ nnọchiteanya oge etiti House of Representatives na ntụliaka ọchịchị izugbe ga-ewere ọnọdụ na Nigeria n'afọ 2027. na ya bụ ntụliaka ọchịchị ka onye isi oche otu kọmitii chịkọbara ya bụ Honorable Chukwu Francis Ikechukwu siri etu ọkụpụta onye nwetara mmeri. Anyị bụ the monitoring team who team will conduct election na Ward 9 for the post of Federal House of Representatives na party bụ APC. So n'ọrụ ka anyị ga-achịkọba taa ọ gara ọfụma. Enwere 4 contestants mana dịka ka o si wee dị n'ọsọsọ mmadụ dịka Maazị Injinia na-ayọ onwe egwu bụ onye dị represented here and they scored 50 votes. So n'ọnya bụ ka ọnya bụ ihe bụ the winner of this particular primary na Ward 9 today. Na nke ya ka Honorable Anayọ Onwegbu bụkwa onye ji akara vootu 50 merie mmadụ 3 ndị ọzọ na ya zọrọ ya bụ ọkwa ọchịchị nke gụnyere Anịọji Ifeanyị, Ụzọigwe Darlington nakwa Oshi Simon bụkwanụ ndị nke na-enweghị akara vootu ha nwetere siri etu a site na ọnụ onye nnọchiteanya bụ Eze Oke Cletus kwupụta obi aṅụrị ya ma kwe nkwa igote ihe niile a tụrụ ya n'ahịa. Obi dị m aṅụrị n'ụbọchị taata na ndị be anyị pụtalụ n'ikem wee kwado m wee ka anyị nọchi anya ha ọzọ na House of Representatives. Nkwa m na-ekwe ha bụ na nke ọbụla m emete ha n'oge mbụ na m ga-emete karịa na mana enwere m obi aṅụrị na ndị be anyị si na m mere ike m na-agbanịkwanụ obi wee dị ha mma mana nke m na-enye ha assurance na m ga-emezi karịa dịka etu asụsụ na nke izizi. N'ikpeazụ ka onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị APC nyere ya bụ ọnụmara Ward 9 bụ Honorable Ndụka Vitus Eze nakwa onye ndu ụmụ nwaanyị na ọkwa woman leader bụ Odoziakụ Edith Ọgụejiọfọ siri etu ọkụpụta obi ha nakwa ihe ya na-atụ anya na aka nwa amadi ahụ dịka ha mere ka amata na ha nwere ezi ntụkwasị obi na ọ ga-emeri na ntụliaka ọchịchị izugbe nke afọ 2027. Onye ọbụla bịara ebe a fụrụ ka o si gaa anyị emego ya ka esi kwesịrị ime ya. Anyị na-akwado onye otu anyị bụ onye APC bụ onye nọbụ na Federal House of Representatives bụ Injinia Anayọ Onwegbu, onye nọbụrụ n'ọchịchị bụkwa onye anyị na-asị na ọ ga-agaghachi na o mere ọfụma na nke o jere eje ọ gaghachikwa complete ya bụ ọrụ. Anyị na-enye anya na nnọchite ọ na-anọchite anyị ga-abụrụ anyị nnukwu uru ka ọ marụ na ọtụtụ ihe ka anyị bụ mkpa anyị na wọd a o nwee ike
niile na-abịa na-eleru anya ala. Ka m si wee ghọta bụ na anyị na-ekene Chineke n'ọtụtụ ebe ka a na-emetigbu ụzọ bụ mana abịa n'ebe a Chineke were iwe nhazi ọnụ ihe niile gara ka o si wee kwesị ịga ọ ga-abanye na Chineke megwu amara na ọ ga-abanye n'ihe anyị na-atụ anya n'aka bụ ọtụtụ nkwa niile nke o kwegoro mgbe gara aga ma nke ọ ka ga-ekwe kịta ya jisi ike na onye ọbụla kwere nkwa kwesịrị nkwa bụ na o kwere ka o mezuo ya ka obi wee dị ndị ya na ndụ ahụ o kwere nkwa mma emezuola anyị ọ ma ihe o kwere anyị na nkwa. Ị ga-echetazi na ya bụ ọnụmara Ward 9 nke Ogbu Local Government Area na steeti a mejupụtara obodo ndị gụnyere Owele Court, Ogwugwu, Ugbo nakwa Amuli site na ogige ahụike Health Center dị na Owele Court nke Ogbu Local Government Area na Enugu steeti ka mụ onwe mbụ mmadụ abụchi onwe ji aha Owele FM wetara gị akụkọ a. Ya gasịrị gị mmadụ abụchi onwe. N'ịga n'iru n'akụkọ ndị ọzọ fọrọ anyị n'aka otu nwoke afọrọla obere ihe ka o tufuo ndụ ya n'oge ụgbọala ọ na-anya hapụrụ okporo ụzọ ma tinye isi n'ọhịa n'okporo ụzọ awara si Lagos gaa Badagry kwụrụ maka na ọ na-apị ekwentị ya nke mere ka uche ya pụọ n'ụgbọala ọ na-anya. Ụlọ ọrụ Lagos State Traffic Management Authority mere ka amata na ọ bụ ụgbọala Lexus Jeep nke bụ akara JJJ 19KK nwere ya bụ ihe mberede okporo ụzọ. Nnyocha emere na-egosi na ekwentị onye ọkwọ ụgbọala ahụ na-apị mere ka uche ya pụọ kpamkpam n'ihe ọ na-eme nke mechara mee ka ụgbọala ahụ kpọọ isi n'ala ọtụtụ ugboro tupu ọ hapụ okporo ụzọ ma tinye isi n'ọhịa. Ebe ndị nke ya bụ ụlọ ọrụ LASMA kwuru na oke ọsọ sokwa n'ihe mere ihe mberede ahụ ka ọjọọ njọ wee karịsie. Ụfọdụ n'ime ndị ọrụ nke ya bụ ụlọ ọrụ njem ije awele Federal Safety Corps so arụ ọrụ mechara mee ngwa ngwa wuchie n'ogige ahụ zọpụta ndị ahụ oribido. Onye ọkwọ ụgbọala ahụ ka e kwuru na o merụrụ ahụ n'ime ahụ ebe otu nwaanyị ọ bụ n'ime ya gbajiri aka ekpe ya. Mmadụ abụọ ahụ ka e buru gaa na ụlọ ọgwụ Ọlaoki Medical Facility dị na Ibereko Badagry maka ịnara ọgwụgwọ ebe ụgbọala ha ka ndị ọrụ LASMA bịara bupụta n'ime ọwa mmiri ebe ọ fanyere onwe ya iji gbochie ihe mberede ọzọ ime na ya bụ okporo ụzọ. Ha mechara rịọ ọhaneze ndị ọkwọ ụgbọala ka ha zere ọnwụnwa nke ịgba oke ọsọ ịpị ekwentị mgbe ha na-anya ụgbọala, tinyere nnupụ isi na iwu na-achịkwa njem okporo ụzọ maka ndụ ha na nke ndị ha bụ n'ime ụgbọala. N'Owerri 99.5 FM Enugu ka akụkọ ụwa ndị anyị na-anụ si were na-abịara gị ka anyị mara gị ọkwa tupu anyị aga n'iru. Udochia ihe ọma na-akpọta ihe ọma. Owerri FM 99.5 na-agbasa ozi ọma, ahụmnanya na ịdị n'otu. Ihe ọbụla eji udo eme uludoro ya. Onye nwa butere onye nwoke onye mba ịnọ ji ozie neta nwaanyị onye mba ise amụta mba itoolu. Udo amaka. Udochia. Ya gaziere gị dịka ka na-aga n'iru na-esonyere anyị. Ihe oke ụjọ adapụtala n'obodo Gwazo bụ isi ọchịchị nke Gwazo Local Government Area dị na Kano steeti ụnyahụ ụka kwuru maka ngagharị iwe nke ndị ntorobịa n'obodo ahụ jiri ọgbaghara were mee ma mechaa mụnye ọkụ n'ụlọ gọọmenti nke okpuru ọchịchị ime obodo ahụ. Ngagharị iwe ahụ nke ejiri ụzọ udo malite
mechara ghọọ ọgbaghara kpọrọ maka nkụsu ọzọ ndị otu bandit bịara mee na otu obodo ahụ nke ụmụafọ ha kwuru na o meela ka ha jiri ụjọ were biri. Anya hụrụ ka ihe siri mee kwuru na ndị ntorobịa karịrị 100 nupụtara n'igwe n'okporo ụzọ na-agụ egwu ma na-akpọkwa oku ka gọọmenti mara ihe ha mere n'ọnọdụ ahụ ngwa ngwa. Ha mechara mee ngagharị iwe ahụ gaa na ogige sekretariat bụ ebe egwu nọrọ dagharịa n'oge ụfọdụ ndị ntorobịa jiri ike banye n'ime ogige ahụ ma mụnye otu mpaghara ya ọkụ. Emechara hụ ka ezipụrụ ndị ọrụ nche n'akụkụ niile nke Gwazo iji mee ka ọnọdụ ahụ dajụọ ma ghara imebi ihe ndị ọzọ, ebe ndị ọchịchị ka ozi kwuru na ha malitela ilebara ọnọdụ ahụ anya. N'ịpịachizi akụkọ ụwa nke ọtụtụ taa bịara gị n'Owerri 99.5 FM Enugu, kenwe ntị ọzọ n'ọkpụrụkpụ isiokwu ndị ahụ ghọrọ anyị isi akụkọ. Otu ndọrọndọrọ ọchịchị All Progressive Congress APC akọwala ntụliaka ime ụlọ ha chịkọbara n'akụkụ niile nke Enugu steeti dịka ihe mgbaàmà gosiri etu esi eji nkwụba aka ọtọ na eziokwu were na-eme ihe. Otu nwoke agbanahụla ọnwụ ike ya n'ihe mberede okporo ụzọ mere n'oge ọ na-anya ụgbọala na-apị ekwentị ya. Ndị ntorobịa iwe dị n'obi emeela ngagharị iwe ma mụnye ọkụ n'isi ụlọ ọrụ nke ụkpụrụ ọchịchị ime obodo Gwaza dị na Kano steeti maka ajọ ọnọdụ nchekwa nke ụra ga n'anya. Cheta na akụkọ ụwa ndị a niile ka na-aga n'iru n'ọnyanwudide anyị bụ www.owerrifm.org. Anyị nọkwa n'ọwa ozi Facebook, Instagram, X gụnyere nke YouTube n'Owerri FM 99.5 ọdịnala. Ihe nwere ike kpọtụrụ ngalaba akụkọ ụwa anyị n'akara ekwentị 0706 925 8758 maọbụ chọọ anyị n'ọwa ozi WhatsApp n'akara 0913-928-7490. Wepụrụ ya n'ọkụrụ ọnụ bụ akụkọ ụwa nke ọtụtụ taa dịka Nnabife Nwekwu ya na ndị otu ya si dee ma hazie ya, ka m Chika Nwaazụ onye tụgharịrị ma gụọrọ gị ya n'asụsụ Igbo ji ekelesi gị ike maka isonyere anyị, na-asị gị ka ụbọchị taa mara anyị mma.